Ndewo ndị hụrụ n'anya. You are welcome to Foreign Ada Igbo, ebe Igbo na-amụ ụtọ. Taa anyị ga-akpọrọ gị bịa n'ụwa nke abịdị Igbo. Ị ma na abịdị Igbo anyị ji taa abụghị ihe mere n'ụtụtụ otu ụbọchị, kama ekpochapụrụ ma dozie ya nke ọma n'afọ 1961 site n'aka ọnwụ kọmitii n'ime Naịjirịa. Ka e nwee otu ụzọ doro anya isi dee ma gụọ Igbo, nke onyeisi otu a bụ Maazị Ọnwụ kpatara eji akpọ abịdị a Ọnwụ ọtọgrafi. Abịdị Igbo nke a bụ mkpụrụ edemede 36 mebere ya bụ 36 n'ọnụ Bekee. Ya mere, kwadebe ọnụ gị, mepee ntị gị, soro m gụọ, soro m mụta ka Igbo bụrụ nke anyị niile. Abịdị Igbo, the Igbo alphabet. Abọchọdụ fọgọgbọrọgwọhọ ijekọkpọkwala manọṅọ nwanye ọ pụrụ sọshọtị ụvanwanye z. Abọchọdụ fọgọgbọrọgwọhọ ijekọkpọkwala manọṅọ nwanye ọ pụrụ sọshọtị ụvanwanye z. Abọchọdụ fọgọgbọrọgwọhọ ijekọkpọkwala manọṅọ nwanye ọ pụrụ sọshọtị ụvanwanye z. Okay? From our numbering here, nke mbụ A, nke abụọ B, nke atọ Ch, nke anọ D, nke ise E, nke isii F, nke asaa G, nke asatọ B, iteghete R, iri Gw, iri na otu H, iri na abụọ I, iri na atọ I, iri na anọ J, iri na ise K, iri na isii P, iri na asaa Kw, iri na asatọ L, iri na iteghete M, iri abụọ N, iri abụọ na otu Ṅ, iri abụọ na abụọ Nw, iri abụọ na atọ Ny, iri abụọ na anọ O, iri abụọ na ise